n'ọtụ unu alachite azụ bịa kwụọ ụgwọ ọmgbede nke achara acha biko ọ bụrụ na akwụ ụgwọ maka ise pikchọ gaa na nkọ ndị a na-ese pikchọ akwụkwọ ụgwọ Nozi ebe ọ ga-anọ bịa wasaịdị a mama bịa wasaịdị a mama etere bịa wasaịdị a anọkwala ọdụ don't sit down kwụsị ọtọ thank you unu ahụla n'ụmụ unu ọ dị egwu nwa mgbede thank you ndị egwu ndị ogele thank you ndị ogele thank you biko ọ bụrụ na ị nọ ebe a gị mara na ị lụọla di gaa n'oche gị ọ bụrụ na ị nọ ebe a ya ọ bụrụ ịlụọla di gawa n'oche gị thank you biko unu elubeghị ngwa lee anya lee m anya lewe ndị alọtara alọta anya lee tọnụ aga lee ndị anya ọmụa adịla m teke yes biko ị gara ịga kpọtara m ofu onye bọbaden unu lee anya na nwa mgbede a mgbe ọ nọ na-ete egwu na-abịa ya o were unyi na-agba n'oche a o kwesịrị ịnọdụ ndị na-aga ije na ọ na-agagba ije n'elu oche a ọ dị mma go ndị ibe hapụrụ ebe o kwesịrị ị na-aga were ọkpa na-amazụzụ n'elu oche nwa mgbede chara acha ga kwesịrị ịnọ biko ndị ọgọ ịbịa bichara anyị oche a ka nwa mgbede nwee ike n'ọdụ ndị ọgọ biko onye ozi nwaanyị kpọrọ ndị nke gị webịa bichaa oche a ka marakwa ma ndị ojikwa ikpe eji abịa ịkpọnara nwa mgbede achara acha kpọrọ ndị nke gị webịa hichara anyị oche unu bịa onye achọkwala chenji ana amala ike na chenji were ego ọha ebe ọ gbara okporokpo bịa onye ozi nwaanyị kpọrọ ndị nke gị webịa hichara anyị oche a biko aka ọrụ m bụ iguzo ọtọ m nwekwara ike iguzo ọtọ tutu taa agwụ asịrasị na balansị m nọ ndị ọgwụ unu bịa hichaa oche ọ dị egwu ọ dị ka ndị ọgụ bekee ka mma asụ dị ha wụchanụ ndị Igbo ma chairman ọ dị ka ị nọ na-agụ olu m ọnụ thank you very much ịgbalịala unu bịa hichawa oche ihe awụ naanị gị bụ onye Enugu bịara hịa thank you kwụsịwe ya ike ka ọ nwee ike na-azọpụ ọkpa thank you ma chairman dosawe n'elu oche a ọhịa eji ehicha dị oche ehicha bekee ugbu ka ndị Enugu pụtara nsi unu wetawe unu emekwe na chenji a na-amala nkịcha chenji ọ dị ka ha nyere gị nke a maka ọ na enwe ihe ọbụla mere gị hapụ iso ndị ala ị ga-esorịrị ha ala anyị agbalịala n'inye gị ndị saịda mmadụ unu agbalịbeghị enweghị anyị pụga ndị unu bịa were ego ụmụ oche aghara ọ gwụla agwa emewe ya aga ngwa biko ele onye na-atụtụ ihe a bịa na enwe mmụọ nji arụ ọrụ enwe mmụọ a na-akpọ mmụọ ntụtụ receive it nlawa bịakwa ka nara gị mmụọ mama nara gị mmụọ ị were pụọ ị gara agụ ihe ọbụla na-ahụ gị aja ngwa bịa nọrọ ọ dị arịrịọ ndị ezi ahụ ọha n'ebe a achọrọ onye ọla nzọta ọtọ enye minista alek uche Igbokwe maazị uche Igbokwe biko onye ọla nzọta ọtọ enye minista alek. Please, a minute silence for the father.
No, the kids, your president, and area come one. Come here, blind young woman. Just 1 minute, and then we'll pick another. Jesus. Amen. Mazi ọdịdị kwe n'aka ị na-eburukwu ya ya ogbe nna ya burukwapụ ya ya ogbe nne ya ọ jụọ ya ajụjụ anyị agbapụkwa ya ọsọ ndị ogele thank you unu agbalị ala unu ga-anọrọ dịkwa ọdụ Chineke magozie unu n'aha Jizọs unu kwụsịrị ogele ike ọ dị ka unu na-adọ balansị Edison akwụchaghị unu ụgwọ one with the stand up. Yeah, nara here. Yeah, nara kwa mangoji emenya hobe gugwa. Yeah, kione kuiku. Gaine meeting. Imejia yekuru nna gị kpagharị ya ihe ọhụ gị na nwoke ọhụrụ na-achọwa na onye nna aza na-azị ụlọ bịa na-azọ ịgbụrụ ụlọ pete anyị ma abịa taa mgbapụ ya Umba, happy aiga. Give your father. Meji, never. Aru mamanu. Ndogo mamanu. Mumu wa oliye. It's okay, how you go dig for that place? Onye biriki ha. Miss, I expected from this. Madam. Only Marco. You are blessed. Your womb is blessed. You will always find favor in the presence of God, in the presence of your husband. This will always be a celebration of joy for you. Beautiful kids, greatness. Your womb is blessed. You are blessed. You will be fruitful. You will multiply. You will never have trouble in your husband's house. Now, Jesus. Adela, buya. Nkaziri na buya. No, give him now. Nkaziri na oburula ngombo buye nna ya nabatale joy ajuju. Ike kwekorita na omeri na erie na ọma abụọ ugwu okwu ikwala ya ọ ma ga buye nne ya nne ma jụkwa ya ajụjụ ịṅawa ntị Makandara gafedia. Your
Everything good in this life is going with you. Favor, the blessings of God go with you. You will not sorrow. Your womb will flourish and will be blessed. Everything will go with you. Your father is Amuchechu. Nobody knows the will of God, but the will of God for you is all goodness. Every good thing will go with you. As your name is Ezeye, you are precious, and you will continue to be precious. Your home will be precious. Your husband will be precious. No evil eye will see you in the name of Jesus. Every good thing on this earth shall follow you, and you will have peace. In Jesus' mighty name. Amen. Jesus. Na ekwenda kabaraka iyabunanu agabalozi agakwesiri kagaya ugua ona nwambede magapukade gozi foron nwambede lewe anya ogana agbare ge mmai will be putting the drink for you. You know the quantity that your husband takes. Awuru no na ango kaka ya ejuro ekwema agbare ge tutu oyoju gibru ganye yora chapu. So Ipromogo ka msoni go ili asike msona subeke. All right, ladies and gentlemen, this is where the meme begins. They will put the drink for her to go and show us the man that has not allowed anything to grow at your backyard, that will always come during the evening. DJ, TDS break it down. Just be looking at her. Anything she do, follow her and do the same thing. Yawa walk ochi, go walk over. So because I'll speak and any dance there, follow her and do the same thing. Walk ochi, no problem.
The CEO of Arutuku Mouthpiece is here to
according to Harutuku tradition, dia ngola mayoko, unu mabari ya mini, koga bidia, ngwa, lewe kwanya aga mini digi nango, ozuo gega buia, imana de kwalozo, obaguru, once akwere gugu akam di uraka gegawa. Please, all of you are Naka Naya Narabangozi Naka Nea. Thank you. What's a blessing? I got the silent. Here, no question. Pass like no pass. In Jesus' name, una man I had la true.
Now, Jesus. Oga, please stand up. Stand up. Thank you. Thank you very much. All right, bring it down. Bring it down. Bring it down. Because I got you. I'm a young kid. Can make a picture. I'm going to go set a picture. Walk. So, man, because as I'm the grandfather, bless your hand. Because, yeah, that's it. Please, the grandfather is here to bless them. Please go so that they will bless you. In the name of Jesus. One number of your own understand. The witness. Oh, yeah. Inye uchi bukwe one oparam. Uche bukwe oparam. Yola Joma Unye. What is in the level? I'm more. Those who are representing the attack were the only son, which is before. So, one, I have taken over. Because if they all are in that house, that is why I say everything you are blessed. Now hearing them and Ninga come from today henceforth. One day where am I here? Well, what that? So, all I did remember. One, is he him from the attack? Oh, one thing. I can't. The father Nana Margot, I'm make a lady. The can be penny. Now, the killing of support radio. Never do. Every minute, only one might there. I got them road car. Come for them now. Go down now, Carabo. Patik, may me, Karam. I don't start the one. Oh, one, design. I don't start. Second, I had you progress more than that. Amen. One more case. You go on, you can't arrange the wood. Anna, our honey go wine now for 9 months. Whoa, why I did really God on our fire? That woman you cannot back. But we wouldn't did it. What I can't I got home, I did not have Jesus. One time I have over to you. This boy, I'm the Oh, God, what you did. I go in now. Oh, God, what you did. Amen. Amen. Even me, as I am now, you will be older than me. Amen. They won't. Now, Jesus Christ, boy, amen. Uno salir.
onye ha nkeji ole na ole ka ha nwee ike gaa see picture. Please go and snap pictures. Just for 5 minutes. After the snapping, you go and change and come and dance for us. Onye ọbụ ụzọ ga-egosi ebe a nọrọ ọrụ afọ gị ugbu a. Excuse.
Mega.
It's all right. Biko, hapo haka aga change. Biko no. Hapo haka aga bango. Hey. Esa sana. Ito na pinigyan. Ito na nasa mga ipapay. Pamantigyan. Pujan era. Hapo kwa nini wata hizo rezonga na kwa ngo. Ema leo ndio in last 2 years. Account for today ndio kwa. Sipo hapo na nini. Jawa. She didn't care, 7 and a champion happy. He lives in a child education. Barrier. Traditional marriage. We are born. We have a nature of Masara canopy. Our apartment became a Natu canopy. The young man is at the Olympia with Zama Kanamata with come. See this. Thank you so much. I can answer to wait from Ghana. Kita dapat buatkan mobil, kita jadi orang tak siap. Ini dari pemenang nak akan awal bulan juga itu. Masa itu saya, konfirm. Elo jangan orang dia. Ya, bagaimana mereka? Gua ulang lagi itu. Apa mikrofon? Apa mikrofon? Bagaimana? Oh mikrofon. Siapa yang mic? Bagaimana? Apa yang mic? Ada yang mau siapa? Ini cuma program. Ini sih kita mau member Bima. Wanyo mic kan? Someone to me. I'm a member of the mic. What to get a MC? Ini cahalah. I will hand over to you. Amam get to him. Itu him MC get to him DJ. I am ready to confuse. Emang anda negara nama tak? Ini DJ for more than 6 years. Dia kan nama buat DJ. Apa pada itu? Dia masih bisa terus. Ini negara nama tak? Kamu cakap ini kamu tahu apa? Ini cara. Jadi yang kemana sih betul betul malah kalau taruh. Tadi sih. Bukan kacau gagal. Ini betul. Kacau gagal. Aku tadi beri nanti beri dia di daerah dia ada di tempat satu betul. Tapi beri sama mau berdagang tempat sesuatu permainan lah. Gari kotor. Nak kau gari. Ada orang pasal tu lagi kau yo cuma gari. Orang kamu di mana lagi? Orang ini jangan ada apa lagi? The mayor of Biman, apa pemego up to now? Asal dia mesti boleh tu. Apa lama? Yang register kan? Ini di sini dia nak boleh juga. Asal register kan? Ini sudah masuk di kontak. Ya, agak malak kena baru kena bagian. Ibu mau kena yang sprain deh malam. Lemanya. Orang galau orang tak pun naik. Dapat naik. Oh kemarin. Dapat naik. Mudah orang apa tu? Mudah orang apa tu? Kita boleh beri berasa ada. Orang punya tu semua. Dia nak kira kita macam mana juga. Orang sekarang ada apa juga nak kacau. Ya, apa? Itu dia mana? Dosa apa? Kusema tineku. Kalau ada sih nama sudah boleh. Ini waka tanya. Cerita lagi kau. Oh ya kalian. Hey, si
don't like it. Like, you have not told me that. See as they shout. Hey, we're not going for. We're not anywhere from. No bring it down, no cook again. Una na hotel. But wait to where no cook no people. Papa. What's it? Oh, yeah, Papa, the mandatory problem. Order, man. I'm a builder, man. Awada man Ukraibo man Aljubu man Ndine orinyo Biko Ikeba Nda mugi men Awada men go branch Anyiti Kaibe banganga N'ọnọdụ ihe anyị hụrụ n'onye ọma mere ma o kelere Chineke anaghị emekwara ya ọzọ maka ndị amụtaghị ya awụghị bụrụ ọkụkọ bugara ndị ọbụla ọ dị onye kpọrọ aha ndị ewonu n'ihi ya mụ na my vice chairman oke Igbo mmammanụ ụda mmammanụ okoro abịbọ mmammanụ biko anyị bịara dịka our financial secretary treasurer na ebe anyị bịara ịkpasi ezinụlọ anyị o kwere anyị nghọta n'Uyo na onye anyị nọ n'ụlọ anyị bụ Awada ndị amụfe ndị Awada ebe a sịkwa na ama ada kpasị aga mgbe ọlụ ọma mere anyị ma sịkwa ihe ọma na-emere ma aga ụzọ ihe ọma na-echi echi anyị ma ada ebe a na ihe ọma n'imepe ụlọ n'ọmụmụ na ọmụmụ ndewo anyị na-achị Chineke na-edu ezinụlọ Awada Uyo mmamma Awada Uyo mmamma mmammarị ndị nọ n'Uyo orinye international. We are not going to Canada international. N'ihi ya maazị. Ọ nwere egwu nwaanyị arụ na-apụ in those days. Nganga mụ na nwa dị m ọnwa akarịala. Nganga mụ na nwa dị m ọnwa akarịala. Nganga mụ na nwa dị m ọnwa ọ karịala. Ebe m gara okpuru igwe ya dịrọ Chokwuda mma mmadụ. Ọ bụrụ na anyị adịghị ndị mmadụ mma, ha agaghị na-abịa nke anyị. Ọ ya onye ọrụ. Ụkada mma mmadụ. Ụkada mma mmadụ. Ndewo. God bless us.
no longer a host Awada. And you respect with all the demands and case is easy. You need to all and make that was all I expected. One needs something now. So yeah, guys, they win. All right, presentation from Awada. God bless you. Thank you very much. Always is in the presentation. You can and appreciation. All right, to be good. Dinner with you, Mama. One of the MCs, okay, madam. Listen, I'm not trying to use your phone. I'm not going to hey! We're going to make up for it. You got to make up for it. Any other man on the press? What's the matter? What's the matter?
don't mind, please. I become that's work. I
Philippe Saka. Send that so that they can come out. Excuse, please. It's okay. It's okay, please. It's okay. Please come. Just be coming. The photographers also want us to complete the job. Trendybeats.com. Your balance is not important to you. Because naturally, they have a gift to present to you. The women, they have a gift for you, so they are coming to hand over the gift. Because Thank you. Break it down. Thank you.
Enugu State, Mamman. Abia State, Mamman. Araki Bokwana. Oki Bokwana. Oki. Bekem. Bekem Bua. Aka Beauty. Akaramba. Tiru. Tibu Bukwa. Tibu Bukwano. Tibu. Ewo doctor. Ewo lawyer. Ewo pilot. Niwe Gidi. Mmadifo. Alurudi Marati Akwa. Alurudi Marati Akwa. Alurudi Marati. Alurudi Marati. Tibu. Adan. Eba Wona. Goja akwụkwọ gị si n'ebe ị chọtara akwụkwọ gị wụ na Enugu steeti gị duru onye ahụ n'okwute anyị bịa nye anyị anyị rie nwa ụdakwana anyị na-asị njem anyị na-aga Chineke na-ebute gwana ụzọ mgbe na ọ ga-adịrị gị mma ezinụlọ ị gara ị ga-abụ ihe dịrị iwu ị ga-abụ ihe dịrị ndị ụlọ ada anyị ya ejighị were ejighị isi wee tụọ isi ala ya ejighị from today no more going out with acha ọkwa ndị agha 1+1 so ada ihe ma amụbisi ị ga-eji akụ a wee na-ekuru anyị anyị na-aṅa ntị agụ ugbo abụọ ọzọ ọnwa itoolu ga-ezitere anyị ozi ọma na Chineke agọzigbo nna anyị lee ya ya daba ka anyị ji bụrụ nwa ya jikọta biko anyị gbagbaja anụ kpụrọkpụrọkpụrọkpụrọ ma go onwe gị inwetakwado ịghọtahie imezie na mitin achọkwa nna biko lekwasị akwa ya ya nwekwa nwa rie nri n'ụzọ ma ọ bụ pụọ apụ gaa rie nri n'ikpesịrị iwe anyị nụ ya anyị ga-adakwado ya ọnụ ị ga-enyekwa ụmụ nwaanyị amụfe ewu were nri na-apasị ya na ka Chineke gọzie gị n'aha Jizọs Thank you very much, Biko. Okada of this family, Toro, with a special presentation for the couples. Thank you. Inyom, thank you. Inyom, thank you. Inyom, thank you. Thank you. Inyom, thank you. Inyom, thank you. Ozi ha lụọ nwaanyị ha lụọ nke dị mma ha ka n'ụlọ ọbụla ha họrọ nke dị mma ha mụọ nke dị mma chọọ inyom ọgụkwen inyom adịghị n'ụlọ ụlọ ajụ oyi inyom nọrọ n'ụlọ na-akpa ọwụdị ebe ole ọkwado inyom ọgụ ịṅụọrọ na ihe dị mma imegharịa ya ọdọ nwanne m nwaanyị ezi ada dị mma adịghị bụkwa ọchọ nke na-ekwu nwa amụrụ na-esi ukwu akata onye lekwe ya ihe awụ ndị nna gị ọnwa akwa ha si gị ọkwa ịhụrụ ụmụ ejima anyị na-aga ịmụ ọnwa ihe aka aga na-ebi ebi akụ a ga-awụ akụ ngọzi nye ọ ga-awụ akụ ihe nye gị ọ ga-awụ akụ ọganihu nye gị n'aha Jizọs
All right, Ada has a presentation. Akorego. Kuno maneru nada. Kau original Omaro. Kau original. Ada dengan, ada John. And I pray that the Almighty God, all right, thank you very much, Biko. Ada, Enyeya, Onyenye. Inyom Amobe as a whole, so please now, here to remove our dance. You're going to dance so that they will see your dance step. That's if your shoe will disturb you, remove it. That is it. So because DJ, are you ready? DJ, we are waiting for you. Mami Yaka. And if you're here, you're ready to come and spray them. We are all here. Yes, sir. Just dance and get sprayed. Yes. If you're spraying, don't touch the money on their body. Just so we're going to look and answer your book. Open our 1,000.
Just don't worry, they will be so. That's all. Don't worry yourself. Don't bother yourself. What is this?
It's money, ballin', premium or not. Now you know, now you know, now you know, now you know. For life it is God. Everything I believe, leadership for the God. I'm a lot of visitor. Overstay my welcome, but I'm a truthful song. Even my mama joy, but my shima comes first. Round and round. Give me money, make a good person. I know they carry today, we don't like shopping. Gucci, Fendi, Versace, Nike, she got me sporting. She don't want that to matter about you. Calamantos, what's up with you? The whole of the one, they might do you. Want me shut you down, they want beg me. Put that cookies, some of them will you the money down. But you like it is gone. Everything's not in you. With a shame for the car. But I'm not visitor. Overstay my welcome, but I'm a truck for you, son. Share your truck for you, son. Alright, DJ, bring it down. Then I'll try to mine around. You can I want below check it. Bring it down. Bring it down. Ndị ọgọ Enugu steeti ịṅụọrọ na ihe dị mma. Oke Igbo erighị agụ onye ara awara agụ ji nwa onye ọdọ ekwe nna ya n'aka ọkwa oke Igbo omenekewa ụka ọ mụta ozi onye rive n'ogo ụda mbeleke kwena okoro anyị bụ enyi anyị ịṅụrụ na ihe dị mma. Enugu steeti kwena We were going to why now? Supposed to off. What on our mind? Ekpere mbụ na ịdụ hala mgbụ a otu a ka ị ga na-aga. ABC all the way from Enugu State, Rutepa, Waroko, Rutepa. Idowe mpa, otu a ka ị ga na-aga. Enugu State
Mama, unu bara mi homa de mau. Udah mama, aku ke mama, elu ke mama, kamu aku ni aku lihat. All right, because according to Arutuku traditional marriage, Uguaga completely the marital rights. So because Ugua, Agana Kuziegu, Anetegu, Anatole Kwaze, a ceremony only MC Metiaro, the only indigenous MC in the whole of Nigeria. And I'm still hanging out with the photographers of today in the person of Mambo Baba. Come on, they are the best. And I can also see Arutukuma pieces flying around. And also DJ Smart is making here lively. The Okele young boys, they are also here. They are my friends, they are my guys. So because after Akota Okele, it's music. God bless you. Easy, hapa imechala kama